Mennonites, Christians, churches, Ndi Igbo gba gburugburu. Ọ bụ na inweta ozi a biko zigara m ya Prophet Evangelist Ebuka Obi o ruo ya ntị. Evangelist Prophet Ebuka Obi ọgụ mere onwe gị. Ọgụ tiri onwe gị n'ọnọdụ onye ọra ji akpụ gị n'ọnụ. Ọgụ lapụtara onwe gị. Ọkwa ndị mmadụ nọrọ onwe ha itinye onwe gị n'ime ọnọdụ eji were akpụ gị n'ọnụ ụtụtụ efi abalị. Ịṅụrụ iyi na ihe ezu ike. Ịṅụrụ iyi na ihe ha anakpu. Ọgụ mere onwe gị. Ka ekisi wee mee onwe gị. Iji wee mee onwe gị na maka na iwu the true prophet of our time. Maka na ị na-agwa ya eziokwu. Maka na ide ete okwu mmanụ ọ na-wepụta n'ọha ikwu eziokwu. Ọnya bụ ihe ọjọọ mere onwe gị. Maka ọ na-awụ ife onye ihe na-esiri ike enyere ya aka. Ọnya bụ ihe ọjọọ mere onwe gị. Maka na ọ na-awụ enwe onye ekechiri ekechi Chukwu ewere gị wee tọhapụ onye ahụ. Ọtụtụ ụmụ ogbenye na-enyere aka. Ọtụtụ ndị mmadụ na-eche echiche ọjọọ echere mmadụ ibe ha ekechisi ndị mmadụ ibe ha ka ha ghara ime ọfụma na biznes. Ịpụta tọhapụ ndị ahụ mee ọfụma na biznes. Iwe na-ewe ha. Ọtụtụ ndị chọọchị na-eji oke ite eme ministry. Ndị niri isi mmadụ na altar ha. Ndị niri ebune. Ndị ga-eweta ekwe ji arụ ọnụ ministry. Iwe bata wee mepe ndị mmadụ anya. Iwe wee na-ewe ha. Some of their group, their queue. Some bịa ha mepe Facebook de ya evangelist. Ha na-azụ evangelist wee na-akọtọ Ebuka Obi. Some church ha ga church meeting ị ga-agwa ndị mmadụ members kọwara ha maka Christ Jesus. Iwepụta Ebuka Obi una na-discuss. Ị na-agwa ndị mmadụ Ebuka Obi na-eme arrange. Ị na-agwa ndị mmadụ Ebuka Obi na-agwọ ọgwụ. Ị na-agwa ndị mmadụ Ebuka Obi na-agwọ n'o ji egwu ọgwụ crowd. Mana ichefuru iji onwe gị ajụjụ. Ebuka Obi na-eme arrange. Ebuka Obi bịa na chọọchị, ịbịa na ministry Ebuka Obi. Ị ga-afụ almost millions of people. So Ebuka Obi ji akpọkọ ndị niile a kwụcha ha ụgwọ wee na-eme arrange. And enwere ihe unu chefu. Ebuka Obi is not running church. Ebuka Obi enwere church. Ebuka Obi nwewu ministry of charity. Ministry of saving lives. Ebuka Obi na run a ministry of saving of lives. So get the from your church. Ndị church unu ewuzi n'ihe anya ọkụ. Ebuka Obi ada aka ụka. Mgbe o ji eme program ya after church, go to your church. Ịgbasa, you can come to his program. Ministry Ebuka Obi abụrụ church. Ministry Ebuka Obi ebe a na-azọ ndụ. Ebe a na-enyere ndị mmadụ aka. Unu megide ihe kwatu Ebuka Obi taa. Of which unu agaghị akwatu nwe because ọ Chukwu kpọrọ ya oku. Ọtụtụ ndị mmadụ ga-anwụ. A lot of people ga-anwụ. Ebuka Obi na-azọ ndụ. Chukwu si n'aka ya azọ ndụ. Onye kpọrọ ya oku si n'aka ya azọ ndụ. Christians unu na-eme onwe unu anya ọkụ ju n'ime church ekworo anya ụfụ. Pastor na-achụ pastor jidere junior pastor gbadi aka na akpịrị ka ọ gbagbuo. Junior pastor jidere dikin na-ewu ka o wogbuo. Onye isi ndị men ịṅụrụ iyi na ihe haritu n'ọkwa ahụ ị nọ ka onye ọzọ rigoro maka ego ị na-enweta ego chọọchị ị na-ezu.
onye isi nne ijuru na that young girl asị ga-emezi onye isi ndị nne maka na echichana na onweghị ike bara seat a ka ego obere nwa ga-esi wuru onye isi ndị nne ka ego obere nwa ga-esi bachiba mụnwa nugo na chọọchị for many years maka ego ị na-enweta maka ego chọọchị ị na-eri trejọra chọọchị iju na ihe aritu a na-ebuje mee kampen n'azụ maka ego chọọchị ị na-ezu pastọ ịpụta na pulpit duto ihe na-emebe mmadụ 100 pụta God said mmadụ 100 pụta weta 100,000 Ebuka Obi batara wee mepe ndị mmadụ anya wee tọhapụ ndị mmadụ na-agbụ iwe na-ewezi unu. Most of ministry that today wu because Ebuka Obi apụtago. Ebuka Obi support Ebuka Obi ji eziokwu o ji eziokwu wee kwatu ụmụ kirikiri ministry a ụmụ 419 ministry a ụmụ scammers ministry a nke ifro na-aza hammer to hammer, John to John, bottle to bottle, knife to knife, koboko to koboko. Abịa na church ewere koboko ta abịa were mma na ministry. Ebuka Obi bata were eziokwu wee kwatuo a lot of ministry, wee kwatuo a lot of church a na-ekwu eziokwu. Their altar ejisi mmadụ n'icha ya, evil foundations ya ka unu ji wee gbaka aka wee na-ewe ka unu kwatuo wee na-abaki ndị occultic si na ha na-practice omenala. Ha mmadụ ha na-akpọ omenala. They are practicing occult. Ha si ebe a na-ewe ka unu gwogwo Ebuka Obi, Evangelist Ebuka Obi, mana unu aga emenwu ihe dị na ya. Enwere bụ unu esibo ọbịa ka ọ bụ ndị eze nwaanyị gbagidere ashawo ike ashawo gwu ha ghọọ eze nwaanyị, ka ọ bụ ndị dibịa ụmụ kashat unu na-emezi egwu ndị mmadụ wayo. Ebuka Obi ji eziokwu wute ekpere wee pịawu n'azụ iwe na-ewezi unu. Nke ga-ewe m iwe nke ndị chọọchị. Ndị chọọchị Ebuka Obi ada arụ ọnụ chọọchị. Ihe Ebuka Obi na-arụ ọnụ wu ministry of charity, helping souls, saving life. God is not here to save life. Ebuka Obi ada aka ụka on Sunday morning or after church service. Enwere onye ọsị ya gazi na church. Go to your church, come to his ministry. Enwekwana onye bịa na bịa ebe ma arrest na iwuri ga-abịa ministry. Ka ehi unu na-ewuru ya anya ọkụ. The more unu na-ekwu maka ya, the more good na me advertise. Ndị amaburu ya na-amụ ya. Before, I like Bomi Gaza now. Mana because unu na-ekwu maka ya. Mbido like was Ebuka Obi, like was the desire ministry. Je mepenu nke gị. Ebuka Obi je egbu ọgwụ enwe mgbe Ebuka Obi gbachara ọgwụ so onye dibịa mechie ya gwọnara onye ọzọ. Ebe Ebuka Obi je egbu ọnụọgwụ nke ka inwe crowd. Unu si na Ebuka Obi wu homo na ọ bụ homo na practice ka o ji nwee member. Je ruo ọnụ homo nke ka inwe crowd. Je ruo ya o homo ka inwe crowd. Unu si na Ebuka Obi na-eme arrange ya ka o ji nwee crowd. Je mee your own arrange ka inwe crowd. Arrange Ebuka Obi mee ọgwọwụ na ọmụ ka o mere ọgwọwụ na ọmụ ka o gwu wayo mpụta gwu m na ọgwụ wayo ka ehi na-ekwuchitere onye ọzọ ọnụ ya nụ. Ndị chọọchị unu na-anụsọ chọọchị ibe unu ọgụ. Pastor na-anụsọ pastor ibe ya ọgụ. Prophet na-fight prophet ibe ya. Ị ga church meeting ị ga-abịa discuss maka mmadụ ibe gị. Ị discuss maka pastor ibe gị. Ị ga church meeting ị ga-awụ ị discuss maka pastor ibe gị ọhịa ị ga. Gee ntị ka ngwa unu. Ma onye akpọrọ ma onye akpọghọ enwe onye akpọghọ gee ntị. Ha bụzie na onye kpọrọ okwu a bọsị ọ bịara n'ikpeazụ ka ọ mara onye ọ kpọrọ. Ha bụzie na onye kpọrọ okwu a ụbọchị ọ bịara ọ mazi onye ọ kpọrọ ọ pọịntị onye ahụ. Enwere ike ọ wụrụ ndị na-eme arenji ka ọ kpọrọ enwe onye ma onye ọ kpọrọ onye ọ na-azụkwa ya n'ike. Unu megide ya akwatu Ebuka Obi, all these members unu aga-akpọrọ ha and unu aga-akwatu nwe ya. A lot of people na-aga na-akwụ ụgwọ capital social media na-akọ maka Ebuka Obi na-ekwu ihe omelọ maka na ha kwụ ụgwọ na-ekwu ọnwụgwụ. Abụbụ onye chụpụtara mmanụ na-ekwu ọnwụgwụ na-ekwu ka ọnwụgwụ nọ n'ihu.
gị nwa nwata nwaanyị a ga-akwụ ụgwọ ka ị pụta wee kọtọ Ebuka Obi na ọ tụbara gị ime nepụ ka ọnwụ so gị na-agagharị. Gị nwa agbọghọbịa a ga-akwụ ụgwọ ka ị pụtasị na Ebuka Obi na ayị gị nepụ ka ọnwụ gị na-agagharị. Gị nwa nwunye mmadụ a ga-akwụ ụgwọ ka ị pụtasị na Ebuka Obi dinara gị nepụ ka ọnwụ gị na-agagharị na-esogharị gị n'azụ. Gị nwa nwata nwoke ga-apụtasị na Ebuka Obi kwụrụ gị ụgwọ ka ibe meghara nji nepụ ka ọnwụ gị na-agagharị na-esogharị gị n'azụ. Wepụpụ aka n'ihe ọjọọ. Ọ bụkwa na Ebuka Obi akwụghị gị ụgwọ for anything, wepụpụ aka nepụ ka ọnwụ gị na-agagharị na-esogharị gị. Ndị pastọs unu ga unu na-emere Ebuka Obi meeting maka na ọ na-asịsịrị unu members. Unu si na ọ jee gbọta ọgwụ, jee gbọta n'ọgwụ ebe ahụ gbọtara ọgwụ ka ị nwee crowd. Jee gbọta n'ọgwụ ebe ahụ gbọtara ọgwụ ka ị nwee crowd. Iji ụwa. Biko another thing wụ Evangelist Ebuka Obi biko employ more ushers. Tinye anya na ushers, employ more ushers. Some people na-abịara ministry abro program ka ha bịa, ụfọdụ bịara plant info na your ministry. Add more camera to your ministry. Be more vigilant to your ministry. Maka ha na-akwadosi ike na-akpa nkata na-akwadosi ike. Ha na-akwadosi ike na-akpa nkata mana nkata a ga-ekpude ha. Ndị nwere ọkwa n'ije ụwa gbasa n'ozi a.